Ka Chineke gozie gị ndị ọma na-ege ntị. Taa n'ebe ntụgharị gị, anyị ga-elebanye n'isiokwu bụ nke akpọrọ nwaanyị nọ n'akụkụ olulu mmiri. Dịka nwaanyị ahụ nke nọ n'akụkụ olulu mmiri, Jizọs zutere ya site na mkparịkọta ụka ha abụọ. Ndụ nwaanyị ahụ gbanwekwara, o wee bụrụ onye na-eso ụzọ nke Kraịst. Otu akọ ga-adịkwa n'ime ndụ gị ma ọ bụrụ na ịzụta Jizọs taa. Ugbu a gee ntị ka ị nụrụ nke a. Dịka ị na-akwado, ka Chineke gbaa gị ume n'aha Jizọs. Amen. N'ụbọchị nke taa, n'usoro ọmụmụ ihe mmadụ ndị zutere Jizọs, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke akpọrọ nwaanyị onye nọ n'akụkụ olulu mmiri. Ọ bụ n'akwụkwọ Jọn isi 4 malite n'ahịrị nke 1 ruo na nke 30 ka anyị ga-ewere ihe ọmụmụ a. Ugbu a anyị na-erute n'akwụkwọ Jọn, ozi ọma dịka Jọn dere ya, isi nke 4. Anyị na-ezutekwa otu nwaanyị onye na-eje site na mmerụ ruo na agwa dị mma, n'ihi na o zutere onye nwaanyị Jizọs Kraịst. Nwaanyị Samaria bụ akụkọ nke ọtụtụ n'ime anyị maara nke ọma, ọbụnadị site na mgbe anyị bụ ụmụaka, ma ọ bụ akụkọ nke na-agwa anyị ọtụtụ ihe banyere onye nwe anyị Jizọs, nakwa ịhụnanya ya nke o nwere nye ndị mmadụ, nakwa ka a pụrụ iji ndị nke Chineke lụọ ọlụ dị ka ndị mgbasa ozi ọma nke Kraịst Jizọs. Ugbu a, nke a bụ akụkụ akwụkwọ nsọ nke dị ogologo rie nne. Anyị apụghị ịgụkwa ha niile ma ọ bụ metụ ahịrị ya niile aka, n'ihi na ọ bụ malite n'ahịrị nke 1 ruo na nke 30. Kama ahịrị nke 3 na-enye anyị nhazi nke akụkọ a anyị chọrọ ileba anya, n'ihi na ọ na-agwa anyị otu a. Ọ sị na Jizọs rapụrụ Judia wee jee Galili. Akwụkwọ nsọ sịrị na onye nwe anyị Jizọs nara eme njem site na Judia na-eje Galili. Dịka nhazi obodo ha dere, ọ bụrụ na ime njem ahụ, ị ga-esite na Samaria gafee. N'ụzọ ọzọ, a na-esite na Samaria agafe mgbe ọ bụla ị chọrọ ije Galili. Ma ndị Juu, ndị bụ ndị kpọrọ ndị Samaria asị rie nne n'ụdị ịkpọ asị nke agbụrụ nke anyị na-ahụbeghị mbụ, ọbụnadị n'ọgbọ anyị a, apụghị site na Samaria gafee mgbe ha na-eme njem ije Galili. Ha na-eji ọtụtụ maịl gbaa gburugburu Samaria tutu ha ga-amalite ije Galili. Nke ọ bụ n'ihi gịnị? Ọ bụ ka ha ghara ịbanye n'ime Samaria, n'ihi na ha were nke a dị ka obodo na-adịghị nsọ. Ha kpọkwara ndị Samaria asị, ọbụnadị n'ụdị ịkpọ asị ahụ. Ma ọ dị mmasị ịhụta na mgbe Jizọs mere njem ahụ irute Galili site na Judia, ọ gbaghị gburugburu, haleluya, o sitere n'etiti Samaria. Ọ bụkwa n'ebe ahụ ka akụkọ a nke anyị chọrọ ịmụta malitere. Ahịrị nke 5 ọ na-asị, ya mere ọ bịa ruo n'obodo nke Samaria a na-akpọ Saika, na nso iberibe ala ahụ nke Jekọb nyere nwa ya Josef. Ọ bụrụ na ego akwụkwọ agba ochie nke ọma, ị ga-achọpụta n'obodo Saika bụ ya bụ obodo Shekem na agba ochie. Ọ bụ obere ala nke ihe dị ka maịlị 34 na mpaghara ugwu Jerusalem. Ọ dịrịkwa maịlị 15 site na ndịda nke Samaria. Dịka ị na-abanyekwa obere ala ahụ site na ndịda, ị ga-erute Saika, nakwa ebe ahụ e nwere olulu mmiri nke Jekọb. Ugbu a, akwụkwọ nsọ gwara anyị na Jenesis isi 33 na Jekọb zụrụ ala nke dị nso na Shekem. Ọzọkwa, n'akwụkwọ Joshua isi 24 ahịrị nke 32, anyị hụrụ na ọ bụ ebe ahụ ka e liri Josef. Ya mere, nke a bụrụ ebe a maara ama nke ọma. N'ezie, ọ bụrụ ebe dị ukwuu, dịkwa nsọ n'obi mmadụ niile sitere n'agbụrụ ha. Ọ bụrụ ebe a nke edoro nsọ ka Jizọs zutere nwaanyị onye Samaria. Ọ dịrị anyị ike iche maka nnukwu ọpụrụiche, nnukwu ọdịiche nke dị n'etiti Nicodemus nakwa nwaanyị a onye anyị chọrọ ịmụ ihe banyere ya.
Nicodemus n'otu akụkụ bụrụ nwoke onye dịrị oke mma n'ile anya ruo na o siri ike ịzọpụta ya. Ọ bụrụ nwoke dịrị mma ruo na nzọpụta ya gara abụ ihe gara adị ike nke ukwuu. Ma taa anyị ga-ahụta nwaanyị nke dịrị oke njọ ruekwa na ọ gara esi ike ịzọpụta ya. Ị hụrụ nke a? Mgbe ụfọdụ ndị mmadụ na-adị oke mma rue na ọ na-adị ike ịzọpụta ha. Mgbe ụfọdụkwa ndị mmadụ na-enwe agwa ọjọọ rie nne rue na n'ime obi anyị na-eche na ọ ga-adị ike ịzọpụta ha. Ma ha abụọ dabere na amara nke Chineke wee mata ihe anyị mara taa dịka nzọpụta site na Kraịst Jizọs. Nicodemus bụrụ nwoke, onye nke ugbu a bụ nwaanyị. Nicodemus bụrụ onye oke mmụta, onye nke a bụrụ onye na-enweghị ihe ọmụmụ. Nicodemus bụrụ onye oke ezi omume nke ha na-ahụ anya, ma nwaanyị a bụrụ onye ajọ omume ya dị ukwuu. Nicodemus bụrụ onye Juu nwere iru ọma. Nwaanyị Sameria bụrụ onye Sameria kpọrọ asị. Nicodemus bụrụ onye ọchịchị. Nwaanyị a enweghị ebe ọbụla ọ kwụrụ n'obodo. Nicodemus nwere aha na-ada ụda. Anyị enweghị aha ọbụla nke e nyere nwaanyị a. A kpọrọ ya naanị nwaanyị Sameria. Nicodemus bịara n'abalị. Nwaanyị akwa bụ n'ehihie ka Jizọs zutere ya mgbe anwụ na-awa. Nicodemus mara onye Jizọs bụrụ. Nwaanyị a anụbeghị ihe ọbụla banyere Jizọs ruokwa n'oge ahụ. Nicodemus bụrụ ọgaranya. Nwaanyị a bụrụ ogbenye. Nicodemus chọrọ Jizọs bịa. Ọ bụkwanụ Jizọs chọrọ nwaanyị a. Ha abụọ pụrụ iche nke ukwuu, ma ọ na-echetara anyị na nwa nke mmadụ bịara ịchọ na ịzọpụta ihe nke furu efu. Ogo naanị nke dị mkpa mgbe a bịara n'onye nzọpụta na-achọ mmadụ bụ na anyị niile, n'agbanyeghị ndị anyị bụ, n'agbanyeghị ma anyị bara ọgaranya ma anyị bụ ogbenye, mara oke ihe, ma ọ bụkwanụ na anyị ejeghị akwụkwọ, anyị niile sonyere na ndị furu efu ruekwa mgbe anyị bịara na mmazụ nke Jizọs n'onwe anyị. Ugbu a aga m agwa gị na mgbe ị mụrụ ihe ndekọ a, ọ dị mmasị rie nne, n'ihi na ọ dị ka ihe ọmụmụ banyere ụzọ esi emeso ndị mmadụ. Onye nwe anyị Jizọs bụrụ ọkachamara n'ikwuru ndị mmadụ okwu banyere ihe nke ime mmụọ. Ọ maara mkpa nke ime mmụọ ha. Ọ bụrụghị onye mgbasa ozi ọma aghịrịgha nke ị na-ahụ n'akụkụ ụzọ oge ụfọdụ ndị na-etinye mmadụ n'ọnọdụ ha na-adịghị enwe ike apụta na ya. Oke ụfọdụ ha ga-ekwenyekwa ihe ọ bụla ka onye ahụ nwee ike hapụ ha aka ma pụọ. Ma Jizọs nwere mkpachara anya, n'ihi na ọ maara na ahịa nke ọ na-ere bụ ozi nke kacha oke ọnụ ahịa, nke bụkwa ebighị ebi. Ya mere anyị na-amalite mkparịta ụka anyị dịka anyị na-ahụ Jizọs na mkparịta ụka ya na nwaanyị a bụ ịnọ n'akụkụ olulu mmiri. Anyị hụkwara ka o ji nwayọọ na-akpọku mkpụrụ obi ya, hụtakwa ihe o kwuru nye nwaanyị a. Ugbu ọ ga-amasị m ka anyị hụta ahịrị nke 6 ruo na nke 8 nke oziọma Jọn 4. Ọ sị, ma olulu mmiri Jekọb dị n'ebe ahụ. Ya mere Jizọs, ebe ike gwụrụ ya n'ije ya, ọ nọdụrụ ala otu a n'ụsọ olulu mmiri ahụ. Ọ raka oge awa nke 6, otu nwaanyị bụ onye Sameria bịara isere mmiri. Jizọs sị ya, nye mmiri ka m ṅụọ, n'ihi na ndị na-eso ụzọ ya jere rii n'ime obodo ịzụ ihe oriri. Ugbu a mgbe anyị malitere ịgụ akụkọ a, ngwa ngwa anyị na-amalite ịchọpụta na ịbụ mmadụ Jizọs pụtara ihe dị ka ya na nwaanyị a na-emekọrịta ihe. O jiri ịbụ mmadụ ya n'ihi na ọ bụrụ ọkpara nke Chineke. Ọ bụkwara Chineke ọkpara. O zuru oke n'ịbụ Chineke, ma o zukwara oke n'ịbụ mmadụ. Ịbụ mmadụ ya pụtakwara ihe. Ọ nọdụrụ ala n'akụkụ olulu mmiri ahụ n'ihi na ike gwụrụ ya. Ị hụrụ nke a? N'ihi na ike gwụrụ ya, o zipụrụ ndị na-eso ụzọ ya
ka ha jee zụta nri n'ihi na agụụ na-agụ ya. O wee rịọ nwaanyị ahụ maka mmiri n'ihi na akpịrị kpọrọ ya nkụ. Onye nwaanyị Jizọs nwere mkpa niile ndị ahụ anyị nwere taa. Sitekwa na mkpa ya ka ọ bịakwutere nwaanyị a jụọ ya ajụjụ. Ọ sịrị ya, ị ga-adọtara m mmiri ka m ṅụọ? A na-echetara m mgbe m na-agụ akụkọ a banyere mkpa ịghọta ọdịdị ịbụ mmadụ nke onye nwaanyị Jizọs dị. Ọbụna dịka anyị ghọtara ịbụ chi ya, ọ dị mkpa ka anyị ghọtakwa na ọ nọrọ n'anụ arụ bụ mmadụ, n'ihi na ọ bụ n'ịbụ mmadụ ya ka anyị na ya na-aghọta. Ọ bụ n'ike ya inyere anyị aka na nsogbu anyị niile. Ndị Hibru na-agwa anyị na n'ihi na anyị enweghị onye isi nchụaja onye na-apụghị iji obi so anyị hụkọ ahụhụ na-adịghị ike anyị, kama anyị nwere onye anwaworo n'ihe niile n'otu ụzọ ahụ a na-anwa anyị ma o mehieghị. Ọ bụkwa n'ihi nke a ka anyị pụrụ iji nwee nkwuwa okwu bịaruo ocheeze amara ka e wee mere anyị ebere, ka anyị wee hụkwa amara inyere anyị aka n'oge nke mkpa. Mmadụ ole n'ime unu nwere obi ụtọ na mgbe unu bịakwutere Chineke, unu na-esi na Jizọs Kraịst abịakwute ya, ọkpara Chineke dị oke ọnụ ahịa, onye gabigaworo ihe niile anyị na-agabiga mgbe ọbụla agụụ gụrụ ya, ike gwụrụ ya, akpịrị kpọrọ ya nkụ. Ọ gabigara ihe niile nke anyị na-agabiga, ma onwe gị mmehie ọbụla nke ahụ tara n'ime ya. Haleluya! Site n'ịbụ mmadụ nke ọ bụ, Jizọs bịakwutere nwaanyị a dịka ọ na-ezute ya n'ehihie na Saịka n'akụkụ olulu mmiri nke Jekọb, wee sị ya, biko nye mmiri ka m ṅụọ. Ugbu a, ọ dị mma ka anyị ghọta na ọ bụrụ na Jizọs ga-erute nwaanyị a, ọ ghaghị ibibi ọgbachi atọ dị iche iche, n'ihi na nwaanyị a dịrị anya nke ukwuu site n'ebe ọ nọ dịka ọkpara nke Chineke, nakwa dịka onye rabai nke ndị Juu, nakwa onye ozizi na Israel. Nke mbụ na mbụ, ọ ghaghị ibibi ọgbachi ma ọ bụ nkewa nke anyị kpọrọ ọgbachi nke ọnọdụ obibi ndụ obodo, n'ihi na n'ụbọchị ndị ahụ ndị ikom adịghị ekwuru ndị inyom okwu n'ezi, adịghị eme ya eme. Nwoke apụghị ịgwa nwaanyị ọbụla okwu n'ezi. Oziọma bịara ma gbanwee nke ahụ niile. Oziọma tinyere anyị niile n'otu ogo. Akwụkwọ ndị Galatia gwara anyị na enweghị onye Juu maọbụ onye Grik, oru maọbụ onye nwe onwe ya, nwoke na nwaanyị, n'ihi na unu onwe unu niile bụ otu onye n'ime Kraịst Jizọs. Ma ịgwa gị eziokwu, tupu oziọma erute, ọ bụghị otu a ka ọ dịrị. Ugbu a kwa, Jizọs na-anọdụ ala n'akụkụ olulu mmiri a na-ekwukwara nwaanyị okwu. Ọ bụ ihe ịtụnanya na mgbe ndị na-eso ụzọ Jizọs lọghachiri site n'ịzụta ihe oriri n'ime obodo, na ọ gbagwujuru ha anya nke ukwuu bụ ihe ha na-ahụ. Akwụkwọ nsọ mere ka anyị mara n'ahịrị nke 27 ọ na-asị, mgbe ọ na-ekwu nke a, ndị na-eso ụzọ ya bịara, o wee ju ha anya na ya na nwaanyị na-ekwurịta okwu. Ị hụrụ nke a? Ihe mgbagwoju anya ha abụghị na Jizọs na nwaanyị onye Sameria na-ekwurịta okwu, kama ọ bụ na Jizọs na nwaanyị ọbụla, onye ọbụla ọ sọkwara ya bụrụ bụ nwaanyị, na-ekwurịta okwu. N'ihi na n'ụbọchị ndị ahụ adịghị eme nke eme. Ndị ikom ndị Juu adịghị ekwuru nwaanyị okwu n'ọha, ọbụnadị ndị bụ nwunye ha. Naanị nwaanyị onye ikom Juu pụrụ ikwuru okwu n'ọha bụ nwa ya nwaanyị. Ma onwe m aghọtaghị ụkpụrụ obibi ndụ nke a, na-abụghị na eleghị anya ha hapụrụ nke a ka ọ ga-abụ ọ bụrụ na nwa ya nwaanyị na-eme ihe na-adịghị mma, ka nwoke ahụ wee nwee ike dozie ya olu, ọbụnadị n'ọha. Ma ewepụ nke a, onye ikom Juu apụghị ikwuru nwaanyị ọbụla okwu n'ọha. N'ezie, mgbe anyị kwuru banyere Nicodemus, anyị hụrụ na ọ bụ onye Farisii. Anyị sịkwara na nke a bụ ihe ndị Farisii dị mma na ya rie nne. Iwere ihe ọbụla ha hụtara dịka ụkpụrụ ma ewegakwa ya n'ogo dị elu karịa nke e mere ya ka ọ bụrụ, ma ọ bụ karịa ka o kwesịrị. E nwere otu ndị Farisii
ndị jụrụ ọ bụghị naanị ikwuru ụmụ nwaanyị okwu n'ọha, ma ha jụkwara ile ụmụ nwaanyị anya n'ọha. Mgbe ọbụla kwa ha hụrụ nwaanyị ka ọ na-abịa site n'ebe dị anya, ha na-emechi anya ha ma ọ bụkwanụ banye n'ụzọ ọzọ. A matakwara ha dịka ndị Farisii na-agba ọbara ma ọ bụ ndị Farisii mmerụ arụ, n'ihi na mgbe niile ka ha na-emerụ arụ site n'ịkpọbi ụkwụ ma ọ bụkwanụ n'ibi isi n'ahụ aja, n'ihi mmechi anya nke ha na-emechi ma ọ bụrụ na ha hụ nwaanyị mgbe ọ na-abịa. Nke a bụkwa eziokwu. Ị pụkwara ịhụ nke a n'akwụkwọ nke a kpọrọ n'asụsụ Bekee History of Jesus the Messiah, nke bụ akụkọ nke Jizọs onye nsọpụta, nke onye dere ya bụ Alfred Edersheim. N'ezie, ọtụtụ mgbe ndị na-ekwe ekwe na-ekwu ọtụtụ ihe nke na-abụghị ezie megide ndị nke Kraịst n'ihi ịkpọ asị nke ha kpọrọ anyị, nke bụkwa otu ịkpọ asị ahụ nke ha kpọrọ Jizọs. Site n'ike nke mgbasa ozi n'ikuku nke dị n'aka ha, ha na-ewepụta ndị nke Kraịst dị ka ndị bụ isi nsogbu nke obodo. Nke a na-emekwa ka obi ụfọdụ ndị dị ọhụrụ n'ime Kraịst lọọ mmiri, ma ka obi ghara ịlọ gị mmiri n'ihi okwu ụgha ndị a. Achọrọ m ịgwa gị eziokwu. Ewezuga ọlụ nke ozi ọma Kraịst lụwụrụ n'ime ụwa a nke anyị bi n'ime ya, nakwa ikike nke ozi ọma Kraịst Jizọs, agaghị achọ ịhụ ọdịdị nke ụwa anyị bi n'ime ya taa. Ọ gara adị njọ nke ukwuu. Ndị enyi m, unu ekwela ka onye ọbụla gwa unu ihe ọbụla dị iche site na nke a. Ọ bụ ozi ọma Kraịst bụ ya bụ ihe nke na-enwuke n'ime ụwa anyị nọ n'ime ya taa. N'ezie, a sị na ọ bụghị nke a, ụwa gara emikpu n'ime ọchịchịrị. Ya mere Jizọs bibiri ọgbachi nke ọnọdụ obibi ndị obodo. Ọ nọdụrụ ala n'akụkụ olulu mmiri a, ya na nwaanyị a onye chọrọ nsọpụta kparịtakwara nkata ọbụnadị n'ọha. Jizọs bụrụ onye rabai, onye ozizi, ma nwaanyị a bụrụ nwaanyị na-ebi ndụ ịkwa iko. Achọrọ m ka anyị hụta ka o si bibie ọgbachi nke agwa ma ọ bụkwanụ nke omume nke oge ya. Mgbe na-adịghị anya, anyị ga-ahụkwa nke a n'ime akụkọ a, ma ọ ga-amasị m ịgafe site n'ịgwa gị na nwaanyị a enwewo di 5. Onye nke ya na-ebikwa ugbu a abụghị di ya. Nwaanyị ekpebiwo n'ikpeazụ na o nweghịzikwa ohere ịlụ di ma gbakwa alụkwaghị m dịka o si eme na mbụ. Ya mere, ihe ọ na-eme ugbu a bụ ijegharị site n'otu nwoke ruokwa n'onye nke ọzọ. Ugbu a lee Ọkpara Chineke nke dị nsọ ka ọ na-anọdụ ala n'akụkụ olulu mmiri nke Jekọb na-akparịta nkata ya na nwaanyị a, nwaanyị onye mebiworo iwu niile nke agwa na nke omume nakwa nke ịdị ọcha nke mmadụ maara. Ma Jizọs gbuwasịrị ihe ọgbachi a. O gbuwasịrị ihe nkewa. Ọ bịara ịzọpụta ndị mmehie, ọ bụghị ndị chere na ha bụ ndị ezi omume. Jizọs bịara inyere anyị niile aka, n'agbanyeghị onye anyị bụ, n'agbanyeghị ihe anyị meworo nke pụrụ ime ka iche na Chineke agaghịkwa ahụ gị n'anya ọzọ, ma ọ bụ ka iche na Jizọs agaghịkwa ekwe abachakuru gị n'ime ọnọdụ gị, iwetara gị amara ya mara mma nke ukwuu. N'ezie, Jizọs gbawasịrị ihe ọgbachi nke agwa nakwa nke omume iwetara nwaanyị a nsọpụta. Ọzọkwa, ọ dịrị mkpa na Jizọs bibiri ihe ọgbachi nke agbụrụ. Jizọs bụrụ onye Juu, ma nwaanyị a bụkwara onye Sameria. Ọ bụrụ na ị ga-ahụta n'akwụkwọ nsọ n'oziọma Jọn 4 ahịrị nke 9, na ngwụcha nke ahịrị ahụ, akwụkwọ nsọ sịrị, n'ihi na ndị Juu na ndị Sameria adịghị emekọ ihe. Nke a bụrụ eziokwu nke dị na ya. Ndị Juu na ndị Sameria kpọrọ onwe ha asị nke ukwuu. Ndị Juu na-ahụta ndị Sameria dịka ndị kacha adị ala nakwa ndị kacha adị njọ n'ụwa niile. Ya mere onye Juu agaghị ekwe esite n'ala ndị Sameria gafere n'ihi egwu na ọ bụrụ na o site n'ala ha gafere na ọ pụrụ ịbụ onye merụrụ emerụ. Nke a bụ ụdị ịkpa oke nakwa ịkpọ asị nke agbụrụ nke dịrị n'etiti mba abụọ ndị a. Anyị na-ekwu banyere ịkpa oke nakwa ịkpọ asị agbụrụ n'ụbọchị anyị taa. Amakwa m na enwere ịkpa oke nke agbụrụ taa
n'omenala anyị ma enweghị ikpe oke agbụrụ nke a pụrụ iji tụnyere nke dịrị n'etiti ndị Juu nakwa ndị Sameria. N'ezie, ha kpọrọ onwe ha asị. Ọtụtụ n'ime ha mekwara nke a n'aha Chineke. Ị na-ahụ, ma Jizọs gafere gabiga ihe ndị a niile. Jizọs, mgbe ọ hụrụ nwaanyị a n'akụkụ olulu mmiri Saika, ọ hụghị onye Juu maọbụ onye Sameria, ọ hụghị mmadụ onye agwa ya rere ure maọbụ onye ezi omume. Ihe naanị ọ hụrụ bụ mmadụ onye chọrọ ihe ya onwe ya na-enye, nke dịkwa oke mkpa karịa ihe ọgbachi ọbụla nke mmadụ pụrụ itinye. Jizọs gabigara ọgbachi ndị a niile ma ruekwa na mkpa nke mkpụrụ obi nwaanyị a. Mgbe ọ rịọsịrị ya arịrịọ a, ọ malitere inweta echiche ya site n'ịgwa ya ihe banyere ihe ndị ọzọ. Onye nwaanyị na-eme ihe na-atụ m n'anya mgbe niile. Mgbe niile ọ na-ewere ihe ndị anyị pụrụ ịghọta nye anyị ihe ịma atụ. Ọ malitere ikwu banyere olulu mmiri ahụ. Nwaanyị ahụ malitekwara ịzaghachi site n'ịgwa ya ka olulu mmiri ahụ ji bụrụ onyinye nke sitere n'aka Jekọb. Ma Jizọs gwara anyị banyere ụdị onyinye ọzọ nke dị iche nke sitere n'aka Chineke. Nwaanyị a na-ekwukwa banyere mmiri nke ọ ga-adọpụta site n'olulu mmiri a inye Jizọs maka akpịrị nke na-akpọ ya nkụ. Ma Jizọs werekwara okwu a nke nwaanyị a n'onwe ya kwuru ma sịkwa ya, achọrọ m ịgwa gị banyere mmiri nke mụ onwe m nwere inye, nke onye ọbụla ṅụrụ ya akpịrị agaghị akpọkwa ya nke ọzọ. Haleluya! Ị pụrụ ịhụ ịtụnanya nke na-abịa n'iru nwaanyị ahụ ugbu a, onye bịaworo n'olulu mmiri a ụbọchị niile nke ọ pụrụ icheta ịdọrọ mmiri nke ga-ezuru ya nakwa anụ ụlọ ya. Ma ugbu a, leekwa nwoke a, onye ọ na-ezutebeghị mbụ na ndụ ya, ka ọ na-ekwu banyere otu ụdị mmiri nke bụ ọ dọrọ ya ugbu a otu ugbo naanị. Ọ dịghịkwa mkpa ịlaghachi n'olulu mmiri ahụ ọzọ. Nwaanyị a malitere isi onye nwaanyị Jizọs akụkọ. Ọ chọrọ ịmata ka nke a ga-esikwa omume. Ihe nke ọ na-ekwu okwu ya ọ dị mma karịa ihe Jekọb nyere ha mgbe o nyere ha olulu mmiri a. Nwaanyị a lere anya n'ime olulu mmiri a nke karịrị ihe dị ka 150. Ọ pụghịkwa ịghọta ka ihe ọbụla pụrụ isi ka mma karịa olulu mmiri a. Ma o mekwara ihe ahụ nke Nikodimọs mere. Chetara ihe o mere? Jizọs sịrị ya, aghaghị ịmụ gị ọzọ. Nikodimọs were eziokwu nke ihe ime mmụọ ma gbakwa mbọ ịghọta ya n'ụzọ nke anụ arụ. Jizọs wee sị nwaanyị a, achọrọ m inye gị mmiri nke ga-eme ka akpịrị ghara ịkpọ gị nkụ ọzọ. Ma nwaanyị a nọ ebe ahụ na-eleba anya n'ime olulu mmiri na Saika, na-agba mbọ ịghọta ọsịsa. Ọ bụ ihe dị mmasị nye m na nwaanyị a, mgbe Jizọs chere ya eziokwu niile a n'iru, malitere ime dịka onye okpukpere. Ọ chọrọ ka ha kparịa nkata banyere ofufe mgbe Jizọs chere ya eziokwu nke ndụ ya n'iru. Dịka anyị ga-ahụ na nkeji ole na ole, nwaanyị a malitere ikwu banyere ihe nke ime mmụọ. Mgbe ị na-ele nwaanyị anya site n'ezi, ị dịghị ahụ ọkpụkpụ nke ihe nke ime mmụọ ọbụla na-arụ ya. Enweghị ihe ọbụla dị ka echiche nke ihe nke ime mmụọ nọ n'isi ya. Nke a bụ nwaanyị onye ndụ ya jupụtara n'ikwa iko, eleghị anya kachasị nke ị pụrụ izute. Ma kedu ka o si eche ma na-ekwukwa okwu banyere ihe nke ime mmụọ? Ma nke a bụ ihe ncheta nye anyị niile na n'agbanyeghị onye anyị bụ nakwa ndụ anyị na-ebi n'ime obi anyị, ma ọ bụ ka anyị si akpa agwa ugbu a, achọrọ m ime ka anyị mara na n'ime ala obi anyị niile n'otu n'otu enwere agụụ nakwa akwa maka Chineke, nke Chineke tinyere n'ime anyị mgbe o kere anyị. Anyị na-asị na ọ bụ oghere nke ebe obibi Chineke. Ọ dịghị ihe ọbụla ọzọ nke pụrụ imejupụta ya, n'ihi na ọ bụ naanị ịhụnanya Chineke niile nke ukwuu pụrụ imejupụta ya. Chineke tinyere ya n'ime nwaanyị a, agụụ nakwa akpịrị ịkpọ nkụ maka otu ihe nke karịrị ihe niile nke ọ nwapụtaworo. Dịka eziokwu siri dị,
mgbe m na-eche banyere ndụ nwaanyị a, apụghị m ịhapụ iche ka o si agbanwe ndị ikom dịka ụmụ anyị si agbanwe akwa. Ọ na-achọ ihe ga-emejupụta oghere nke dị n'ime ndụ ya. Ihe niile nwaanyị a na-eme bụ n'ihi na o nwetaghị ojuju afọ na ndụ ya. Ọ na-agba mbọ ka ọ fanye mmekọrịta ọhụrụ maọbụ ohere ọhụrụ maọbụ nwapụta ọhụrụ n'ime oghere ahụ, ime ka ebe ahụ jupụta, ma onweghị nke ọbụla mere ya nke a, onweghị nke ọbụla nyere ya afọ ojuju. Anọkwa m ebe a site na amara Chineke igwe unu ndị ikom na ndị inyom, na n'agbanyeghị onye anyị bụ maọbụ ihe anyị na-eme maọbụ ihe anyị na-etinye aka na ya n'ime ndụ, n'ịgba mbọ anyị iji mejupụta oghere ahụ nke nọ n'ime obi anyị, iji mee ka ihe mgbu nke ime obi anyị ahụ kwụsị. N'ezie, ị pụghị inweta ojuju afọ na ndụ maọbụ ọṅụ maọbụ ka n'udo ruokwa mgbe ị ga-etinye Chineke n'ebe o kwesịrị nọ, nke bụkwanụ n'etiti nke ndụ gị. Ọ bụ ya bụ onye ga-ewetara gị afọ ojuju ahụ nke obi gị na-achọsi ike. Ọ bụ ihe tụnanya nye m afọ ole nke ndị mmadụ dị na njikere itinye na nchụso nke ihe ndị ọzọ niile tupu ha chilie aka ha elu n'ikpeazụ ma sị, ike agwụla m. Chineke kachasị ihe niile elu, ọ bụ gị kere m, ị maara m, ị hụrụ m n'anya, aga m enye gị onwe m. Bịa ma biri n'ime ndụ m. Mgbe mmadụ mekwara nke a, ha na-achọpụta mmiri ahụ nke onye ṅụrụ ya akpịrị agaghịkwa akpọ ya nke ọzọ, n'ihi na mmiri ahụ adịghị ata ata. Ị chọrọ mmiri a n'oge awa dị ugbu a? Ọ bụrụ na nke a bụ agụụ obi gị, rudata isi ala ma rịọ onye nwaanyị Jizọs ka ọ gbaghara gị mmehie gị ma nyekwa gị mmiri a nke na-adịghị ata ata. Dịka ị na-eme nke a, ka onye nwaanyị gọzie unu n'aha Jizọs. Amen. Ana m ekele gị ezi ndị ọma gere anyị ntị n'olu. Amaara m na Chineke sitewo n'okwu ya nke akpọrọ nwaanyị nọ n'akụkụ olulu mmiri gọzie gị. Onye ozi Chineke bụ dọkịta Jeremaya na-emeghe anyị anya ka anyị mata na Jizọs Kraịst bụ Chineke na mmadụ, iji wee zọpụta anyị dịka ọ zọpụtara nwaanyị ahụ nọ n'akụkụ olulu mmiri. Ma arịrịọ mbụ ka ị nara Jizọs Kraịst dịka nwaanyị a, ka ị wee bụrụ onye a zọpụtara. Dịka ị na-etinye nke a n'ọlụ, ka Chineke gọzie gị n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065-024477, ma ọ bụ site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, ma ọ bụkwanụ site na idetere anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka onye nwe anyị gọzie unu n'aha Jizọs. Amen.